Aha m bụ Odoziakụ Ngozi Nwankịtị. Abụ m onye Anambra Steeti. Ana m asụ asụsụ Igbo nke ọma. Ana m akụzikwa Igbo dịka onye mụtara ya site n'ogbe m. My name is Mrs. Nwankiti Ngozi. I'm from Anambra State. I speak Igbo language as someone that picked it from my community. Ihe m ga-eme taata bụ the alphabet, the Igbo alphabet, nke a maara dịka mkpụrụ edemede Igbo maọbụ abịchị. Mkpụrụ edemede Igbo maọbụ abịchị, the Igbo alphabet. M ga-agụ ya agụ ma bụkwa ya dịka abụ. Ka anyị bido. A B C D E F G B Gh W H I I J K P Q L M N Ṅ Nw Ny O Ọ P R S Sh T U Ụ V W Y Z. Ka m gụkwa ya ọzọ. A B C D E F G B Gh W H I I J K P Q L M N Ṅ Nw Ny O Ọ P R S Sh T U Ụ V W Y Z. Ka m bụzie ya dịka abụ. M ga-ewere ya ise ise, nke ikpeazụ abụrụzịa mkpụrụ isii. Ị chọọ ịgụta mkpụrụ edemede maọbụ abịchị Igbo, i were ya ise ise, nke ga-ekpezi azụ adịzịa mkpụrụ isii. Ka anyị bido. A B C D E F G B Gh W H I I J K P Q L M N Ṅ Nw Ny O Ọ P R S Sh T U Ụ V W Y Z. Ka m bụkwa ya ọzọ. A B C D E F G B Gh W H I I J K P Q L M N Ṅ Nw Ny O Ọ P R S Sh T U Ụ V W Y Z. Otu a ka o si wee dị bụ mkpụrụ edemede maọbụ abịchị Igbo. M ga-ewetaziri ụnụ n'oge na-abịa okwu ndị bidoro na leta A, okwu ndị malitere na leta A. M ga-akpọsịta ọtụtụ okwu malitere na leta A. Ka ọ dịzi, ka emesịa nụ, ka ọ dị oge ọzọ.